Thank you very much. There's Oja Ala.
ndị ọbịa anyị ọjị nọ nga ndị afara ọjị nọ nga ndị eze nna ahụcha n'ọjị ịkwa nna ahụ n'ọjị ndị eze ri closest ọkada onye nwe anyị na Chineke anyị agbakọọla ebe a maka nwanne anyị a na-anabata taa na nnukwu gọọmenti anyị. Ewetara ọjị a, asị onye wetara ọjị na o wetara ndụ. Anyị ga-ata ọjị, anyị ga-atara ndụ, anyị ga-atara ahụ isi ike, anyị ga-atara ịhụnanya, anyị ga-atara ịdị n'otu. Anyị na-ata ọjị asị na ọnwụ ike agaghị oke anyị n'aha Jizọs. Na mgbada ọnwụ na emerụ agaghị oke anyị n'aha Jizọs. Anyị ga-ata ọjị a na-ebutere anyị ọganihu fere ụmụ anyị, ụmụ anyị, ndị ibe anyị, ndị ọgọ anyị ruo onye mbi itoolu niile dị ndụ. Ana m arịọ Kristo na Kraịst onye anyị. N'aha Nna. Ka anyị na-ata ọjị maka ije nọ anyị n'ụkwụ. Ndị afara nọ nga biko nwere arụ ma onye oji oji ụlọ na ya bụ ya onye oji oji ndị afara ndị afara ele ihe nnu ji bịa ma chere ihe ewu nzukọ mitin anyị nga ka anyị na-eme ya. Anyị ga-ekpe ekpere mmeghe nzukọ anyị na-akpecha ekpere anyị na-eme roll call, na-emecha roll call onye nwe ajụjụ nọ na anyị ajụma ka biko kulie n'ọtọ. Eze Ronini biko du anyị n'ekpere. N'aha Nna na Nwa ezi onye nwe anyị Chineke Nna, Chineke Ọkpara, Chineke Mmụọ Nsọ, ịwụ Chineke nke kere ụwa n'uju ya, elu ụwa dum na ndị n'ime ya. Anyị si ekele nsọpụrụ ya na nsọpụrụ oge ebi ebe ime anyị nzukọ n'ụbọchị taa. Chineke mere ekele n'aha Jizọs. That's it, in Christ Jesus. Amen. Eze Ronini Ugbele
ga-akpọ na ya sekretrị anyị ọ ya ga-akpọrọ kọl ka anyị mara ndị bịara anyị na ndị na-abịa sekretrị mma biko mkpọ aha gị ga-aza present gị bịara abịa. His Royal Highness Eze Emmanuel St. George Eke. Anụ m ya. His Royal Majesty Eze Samuel Ohiri. Anụ m ya. His Royal Highness Eze Peter Opara. Present. His Royal Highness Eze Mike Ama. His Royal Highness Eze CAC Ironini Anomia. His Royal Highness Eze Edmond Njoko. His Royal Highness Eze CN Ebuchulam Anomia. His Royal Highness Eze Engineer Marcel Uzebu Anomia. His Royal Highness Eze Maslinot Book Ezudo 2 AFARA Autonomous Community. His Royal Highness Eze Maslinot Book. His Royal Highness Eze Maslinot Book. Eze Ogu abịa ọzọ onwe nwe ya nọ nga ele ihe wụ na isi Eze Ogu ya kwa na-akpọ na nna gị eze gwara atọ ọzọ n'ime ọmụmụ na nzukọ. Eze Brikwenu, Eze Chikano, Eze Kano Nkao. Onye ụlọ kpọrọ Eze Emmanuel Ogu, ọ onye eze nke nkwalite ndị kabinet ya. Ọ na-weta akwụkwọ n'izu ole gara aga, o nwere agwa wetachara ha isi ihe ike. Ihe bụzi ihe ahụ na ha isi ike ahụ, anyị ka anya hụ ihe ibi egwu. Eze ụlọ ahụ dị n'okwu, ụlọ ahụ no. Eze anyị nwanne anyị nwoke treshọrọ anyị bụ onye gbara mbọ rụọ ọrụ kwesịrị na ya ọ ga-ahụ njie ya ma ụkwụ ya ahụkwa ma mgbe ahụ siri ike ma mgbe ahụ echichaghị ike. Ọbịa nzukọ o jemara ụlọ ụmụ ha asị ndị eze gwara na ikuli ya. Onye eze enwere motion. Thank you very much. Onye ya dịkwara gị mma ndị eze ya dị mma ndị eze ya dị ndị afọ na ndị mmejọ nọ na anwụna. Chairman, atụmatụ n'olokwu na-asị na ebe ọ wụrụ na anyị agbakọla ebe a na nzukọ a pụrụ iche ka e hiwere n'ụbọchị taa bụ ụbọchị nke 30 n'ọnwa nke 12 n'afọ 2025. Nzukọ anyị riri eyi ma anyị erute ebe akpọrọ aha zukwe ndị eze nọ na mbido bụ aha otu onye eze anyị n'ibidiri bụ Eze Maslinus Ogu
eze ndị afara ma wee dowe ego anyị onye eze iri gbidere n'ala mba itoli ọza onye na-anọchite anya ndị nna ya so eju ozi n'ala afara abịagwa anyị na o nwere otu ocherere onye eze agụna-asị na o nwere otu ọ ga-arị ma anyị gaa n'ihu na nzukọ a pụrụ iche ya mere n'obi dị umeala ka m na-arịọ ndị eze ibe m ndị eze ndị itoli ka anyị yigharịa n'ọgbakọ ka anyị gbasaa n'ọgbakọ ka anyị soro ndị afara jee n'ala afara gaa n'ezinụlọ Ogbu ka anyị mara ihe megenu onye isi nke a bụ atụmatụ m na-atụpụta ọ bụrụ na ya gbasị ụlọ anyị emeghị otu ahụ ya dịpụrụ ụnụ mma aha nwa eze His Majesty eze Samuel Agumohere Mụnwa akwụkwọ His Royal Highness eze Edmond Azubike Njọkụ Agawan Ibadan Autonomous Community ana m esorokwe ụkwụsị ụkwụ ahụ bụ eze Oyiriko si ka anyị soro ndị afara jee mara ihe akụga n'ụlọ ndị eze ọmgbo njewe ndị eze tupu anyị apụọ anyị ga-ebu ụzọ kpee ekpere maka odudu nke Chukwu ebe nwanne anyị nọ na ebe anyị nọ mana ihe a ga-eme ọ bụrụ na ngwa anyị jide ka na ike bi n'eluigwe Jesu na-enye ebere Jesu na-enye ebere Jesu na-enye ebere Tudere nna na nwa na nsọ Tudere nna na nwa na nsọ Tudere nna na nwa na nsọ
meza akpata menyi nna meza akpata menyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye na-asị ma nịnya debe enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na esoghị n'azụ enyi na-aga na esoghị n'azụ na-asị ma nịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na esoghị n'azụ enyi na-aga na esoghị n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ ige ntị gbọgbọgbọ ngwọ ị ga-anụ ka esi wee lee onye isi oche gbọgbọgbọ ngwọ ka a na-akpọ chiama Ezudo n'aha ndị kabinet gị ndị gị na ha n'aka Chukwu Palace elekọta obodo anyị na-achị gị nnọọ na fara nnọọ na fara nnọọ na fara nnọọ Ezudo n'aha ndị eze n'ọzọ na Afara anyị na-achị gị eze anyị nnọọ ịlọtụla n'obodo gị iji udo wee na-achị ndewo Ezudo eze ndị chifu ahụ ihe mere ndị otu ga ndị anyị ji eme ọnụ ọwa anyị nọ na bandịrị ugbu a na-erisivu gị ihe ntọala ị tọrọ ịchịkwa na otu a ka ọ ga-adịrị n'otu onye n'ime anyị niile one by one ebe o chire na ụdị ede ịgbala anyị ume ị ga-enyere na anyị aka ihe gbasara beri ala ga-aga n'udo na ọnụ dịka a ga-emecha ya dịka isiri kwuo ihe ga ga-egosi n'ọkpara nwa bụ Jizọs Kraịst bụ eze nwanyị Afara Council of Chiefs Afara Council of Chiefs the best father. I will always love you forever. My hero, my hero. Odabu Dimba Ilaruola. Nwoke ka ibe ya mma. Nwoke nwere ezigbo obi. Nwoke hụrụ obodo ya n'anya. Daddy welcome.
Your memories will live forever. You will live forever. A man that loved his community. A man that loved his friends. You're welcome, Your Highness.
Oh no, that's him. Okay, turn around. Warand. Follow them up. Follow them. Follow. I beg, what's wrong here? Full angle. Follow Let me have my camera on you. As you know, the second of our brothers community. Lord of peaceful answer. Naga. That's a new horse, no, that's the horse. Push it here. Then, we have to go and have two cars. We have to go. Let's go. Why? My camera.
ọbụla omenala omenala bụrụ a ga-anabata ya onye nze enwere shama obodo nwee iji igbo ka a ga-eji nabata ya ihe obodo omenala aka na ọkara ekwusi okwu ala ya nọ steeti ala ịcha ya ẹsẹ ní ọ̀tọ̀ ọ̀tọ̀ protocol ayé mẹ́ta wọ́n wọ́n náà bíbọ̀ ọ̀sísọ. Bíkọ́ ọ̀dà wọlé tí ó ṣe the leader of the party ọ̀sísọ bíkọ́. Afara eze onye eze Ìlọrin tí ya wee isi gị Chineke biko Chukwu nna ị ga-eme Chineke nna ị ga-eme dokwala anyị onye eze mkpụrụ obi ya ọfụma ka o zu ike na ndokwa emejakwula ụmụ gị anyị na onwe anyị nụkwanụ anyị ga-anọ n'osi ike n'aha Jizọs Daddy, welcome home. You were a lovely father to us. May God guide and protect you through this journey. Continue to be a blessing to us. I don't think there is any father. You are a father of all fathers. I will remain grateful for giving me so many degrees, a lot of education that many sons cannot get. Thank you, sir. Birikwo. Thank you. Okay.
Daddy, can they want to do back in a paradise? Can they put back a Chineke to take it in a your legacy live forever. I'm going to worry. Think I want my hero, my hero, my hero. That's him. You taking over. That's it. You taking over. Bye bye. We love you. Papa is here. Let it come and yeah, they can get out. Just Papa is here, sorry. They will leave it. Excuse me. Retired officers and then the work of the Federal Republic of Nigeria, and then the work of others and now. Yeah. Here and there, I'm going to call the police. I don't know those. I am the white of my hand. Only like a teacher debate. You can buy the bra. All that video on your show. All that video, oye gbogbo yẹn n'azá ló bẹ ṣe pẹ oye ìgbà n'azá ló wọ́n wẹ̀ aṣọ wọn n'azá Virginia ẹ bá wọlé ojú kò pátá ọ̀gá alára rẹ̀ ọ̀pọ̀ náà lọ́la ọ̀là owó ẹ̀ mọ́tà wọn ni màá yà wọ́n sí yìí ṣílẹ̀dú ṣílẹ̀díẹ̀.
Praise be God, the Father of our Lord Jesus Christ, the Father of blessings and the God of all consolation. He comforts us in all our afflictions, and thus enables us to comfort those who are in trouble with the same consolation we have received from Him. Ngozi dịrị Chineke Nna onye nwe anyị Jesu Kristi, onye nwe anyị nọnyere unu. With holy water that recalls his baptism, of which St. Paul writes, all of us who are baptized into Christ Jesus, we are baptized into his death. We are received together with him, so that just as Christ was raised from the dead by the glory of the Father, we too might live in a new life. For if we have been united with him by likeness to his death, so shall we be united with him by likeness to his resurrection. And here we are in your Lord, we humbly ask your mercy. Accept the soul of your servants, His Royal Highness Massimilius Ogo. Forgive the sins he committed through man's free from the pangs of death, and lead him to everlasting life. Chineke sachaa anyị n'ime ọbara nwa atụrụ bụ Jesu Kristi ka àjà anyị na-achụrụ ya wee dị mma na ọ ga-anara
ka anyị nyochaa n'onwe anyị gaa. Ekwupụta gwa Chineke ji ike niile. O Chineke, gị ka ọ dịrị igosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi umeala na-arịọ maka mkpụrụ obi nwaodibo gị eze anyị Marcelinus Ogo, onye i siri n'ụwa nke a kpọrọ. Biko ahapụkwala ya n'aka onye iro, echefukwala ya ebe ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya, dubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs, ebe ọ tụkwasara nchekwube ya na gị. Ekwekwala ka ọ nata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya na ndụ ebighị ebi n'eluigwe. Anyị rịọrọ gị site na dị nwe anyị Jesu Kristi nwa anyị, onye gị na ya dị ndụ na-achị na mmekọrịta nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile.
onye amụma Aịzaya isi nke 15 usoro nke isii ruo na 7 bụrụkwa ruo na 9. Isiokwu dị nwere ga-ebibi ọnwụ ebebe. N'elu ugwu nke a dị nwere nke igwe mgbe ndị agha ga-akwadoro mba niile oke oriri nke nri kacha mma na mmanya kacha ụtọ. N'elu ugwu a ọ ga-eyipụ mmadụ niile akwa mbe ha yi n'ahụ, wepụkwa akwa ozu ekpuchigidere mba niile. Ọ ga-emebi ọnwụ kpamkpam. Usekpụrụ ụwa Chineke ga-ewepụ ihere ndị nke ya n'ebe ọbụla n'ụwa, n'ihi na Chineke ekwuola ya. A ga-ekwuru ụbọchị ahụ sị, leenụ, nke a bụ Chineke anyị, ya bụ Usekpụrụ ụwa, onye anyị chekwubere na ya, ka anyị hụrụ ya nụ, ka anyị ṅụrie nụ, n'ihi na ọ zọpụtara anyị. Okwu nke Usekpụrụ ụwa.
John saw another angel ascend from the rising of the sun, with seal of the living God, and he called with a loud voice to the 4 angels who had been given power to harm earth and the sea, saying, do not harm the earth or the sea or the trees, till we have saved the servants of our God upon their 4 heads. And I had the number of the seal, 144,000 seal, out of every tribe of the son of Israel. After this I looked, and behold, a great multitude, which no man could number, from every nation, from all tribes, and the peoples, and the tongues, standing before the throne and before the Lamb, clothed in white robes, with palm branches in their hands, and they crying out with a loud voice, salvation belongs to our God, who sits upon the throne and the Lamb. And all the angels stood round the throne and round the elders and the 4 living creatures, and they fell on their faces before the throne and they worshiped God, saying, Amen. Blessing and glory and wisdom and thanksgiving and honor and power and might be God forever and ever. Amen. Then one of the elders addressed me, saying, who are these clothed in white robes, and from where they have come? I said to him, sir, you know. And he said to me, these are they who have come out of great tribulation. They have washed their robes and made them white in the blood of the Lamb. This is the word of the Lord. Thanks be to God. Ugbu a ha ga-ezuru ike ebighị ebi n'ihi na ezi omume ha na-eso ha aga. Haleluya. Ngozi na-adịrị ndị abụ ezi omume na-agụ
na-adịrị ndị dị ọcha n'obi n'ihi na ha ga-ahụjukwa anya. Ngọzi na-adịrị ndị na-achọ udo n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu n'ihi ezi omume n'ihi na alaeze eluigwe dị ha. Ngọzi na-adịrị unu mgbe ndị mmadụ na-akpọchi unu, na-emegbu unu, na-ekwukọkwa asị ọjọọ niile dị iche iche imegide unu n'ihi m. Ṅụrịa ọṅụ, ụka na obi ụtọ n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe. Maka na otu ahụ ka ha siri megide ndị amụma buru unu ụzọ bịa. Oziọma Osebụwa. Because it is not me. I am not concerned. And when it comes so close to you, you will understand what it means to lose a loved one. Na
How many years? 25. Whoever the ring, maybe. So what that will say, asking a teenager and that in the next 2 days, or teenager and that in the next 1 minute, what will you do? Somebody has said, I will go to a chapel and start praying. Another person has said, I will start singing praises to God. Somebody has said, I will go and make peace. Somebody has said, I will start forgiving. I will make you go back and I will tell you wrong. Somebody has said, I will continue doing what I'm doing. I will continue doing what I am doing. Obviously, my to become evangelistic Christians. Obviously, that is why we think I'm a Catholic. Abraham's blessings are mine. Oh, I say, the who does not make the monk. What makes the monk? Okay, the life of the monk. And that is why many of us who call themselves Christians, when we go into the society, we are devils. There are people out there who do not come to church, but they love one another. So let us not deceive ourselves. Let us not deceive ourselves by answering Christians, thinking that it's enough to be a Christian. If you are not doing good, there is no salvation. So look what the time about. Am I preparing? Cleanse ourselves and continue to move. So pray for His grace upon us to continue to live well. At the end of the day, we may go and meet Him where He is. Let the soul of Ezel and Oku and the souls of the faithful departed, through the mercy of God, rest in peace. Peace be with you. Maka nwanne anyị bụ let His Royal Highness Eze Emmanuel ka o kọta oke n'ihe nke mbilite n'ọnwụ Kristi ga-abata na ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Anyị rịọ gị biko dị n'alụ. Maka ndị nchekwa ha niile kwụsịrị n'ụwa nke a ka ha bịa kpere ozi ọma nke nzọpụta ebe gbanwee ndụ ha ga-enwe okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ. Anyị arịọrọ na
maka ndị niile hapụgoro ụwa ka dị n'ọnụ anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere ya ha tọhapụ na njọ ha niile ga-anabata ha n'alaeze nke udo na otuto ya anyị arịọ gị biko dị nwere maka ezumike na nsọpụta nke nwaodibo gị eze Marcelinus Ogo na nke ndị niile nwụrụ n'ime Kristi ka udo na nsọpụta site na Kristi onye nwe anyị. This is my story. This is my story. This is my song. Praising my Savior all the day long. This is my story. Oh, this is my song. Praising my Savior all the day long. Perfect submission, perfect delight, visions of righteous, above on my side, angels descending, bring from above, in echo of melody, which part of love, this is my story, this is my story. I need my Savior. I'm happy, I'm blessed.
eze anyị Marcelinus Ogo Ebere, onye anyị ji maka ya achụnyere gị aja otito nke a. Anyị ji obi umeala rịọ ebube eze gị ka inye ya ezumike eberebe n'etiti ndị nsọ gị, ka aja nke a anyị ji akwụ ụgwọ medaa gị obi maka njọ site na Kristi Onyenwe anyị. site na Kristi dị nwanne anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na-aga nwụrịrị na-ewute nweta ntasi obi site na nkwa ndụ ahụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị, o sebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu ụwa a mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ukwe eze na ike ọchịchị, ha nakwa usuu igwe ndị agha niile nke eluigwe, na-ekwu ukwe otito gị ebighị ebi na-ekwe. Oh
nwere ịdị nsọ n'ezie. O kwesịrị ekwesị otu ihe niile kere eke si eto gị site na nwa gị dị nwere anyị Jesu Kristi, na site n'ọrụ na n'ike nke mmụọ nsọ, ị na-eri ihe niile ndụ na-edo ha nsọ. Ị naghị akwụsị ịkpọkọbara onwe gị ndị mmadụ ka o were bụrụ na site n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya, a ga na-ehụnyere aha gị ihe onyinye dị ọcha. Ya mere, anyị jizi umeala arịọ gị dị nwenụ ka ọ masị gị site n'ike nke otu nwa ahụ ịgọzi onyinye ndị a anyị butere gị ka edo nsọ, ka ha ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị dị nwere anyị Jesu Kristi, onye ọ bụ site n'iwu ya ka anyị na-eme mmemme ihe omimi ndị a. N'anyasị a raara ya nye, o were achịcha ka ọ na-enye gị ekele, ọ gọzie, nyawa, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, rienụ ya ụlọ niile, nke a bụ ahụ nke a ga-eduru nye maka ụlọ. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele, ọ gọzie ya, bunyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke ya, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi ụlọ na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ gaa. Na-emenụ nke a na ncheta nke m. Azịza nke atọ, ihe omimi nke okwukwe. Onye nzọpụta nke ụwa, biko zọpụta anyị, nke onye sitere n'obe na mbilite n'ọnwụ gị tọhapụ anyị. Dị nwere ebe anyị na-echeta ahụhụ ọnwụ na-enye ndụ nke nwa gị ahụ, na mbilite n'ọnwụ ya dị ịtụnanya na nrụgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-atụ anya ọbịbịa nke abụọ ya. Anyị ji obi ekele na-atụnyere gị aja nke a dị ndụ, aja dị nsọ. Anyị ji umeala arịọ ka ị lekwasị anya n'onyinye nke nzukọ gị, ka ị na-ahụ ya ka ihe aja nke ọ masịrị gị ka nhụnye ya meta gị obi. Mee ka anyị bụ ndị eji ahụ n'ọbara nwa gị azụ nri, jupụtachara na mmụọ nsọ ya, anyị abụrụ otu ahụ na otu mmụọ n'ime Kristi. Ka ya onwe ya ghara anyị nye gị dị ka aja dị ọkụ, ka anyị wee ike isoro
nne nke Chukwu na Josef Ngozi bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị egburu maka okwukwe dị ọtụtụ na ndị nke niile dị nsọ. Ndị nke gị dị nsọ niile, ndị tụkwasịrị obi ha na-arịọ ha n'ihu gị mgbe niile, kenyere ha aka. Anyị ji ụwa arịọ Osebụwa ka Jake a idoziri agbata obi anyị wetara ụwa niile udo na nzọpụta. Ka ọ masị gị ime ka nzukọ gị nọ n'ije n'ụwa kwụsie ike n'okwukwe na ịhụnanya, ya na odibo gị Popu anyị Leo na nnukwu ụkọchukwu anyị Mmesoma Chiefs wetụrụ gị ọjị, Bishọp Edenaka Moses, ụda ndị bishọp na ndị echichi niile na ndị nke gị niile gbatara gị ụmụ gị gbasara n'ụwa niile. O nna nwere obiọma, odibo gị eze Marcellus Ogo, onye isi n'ụwa mkpọrọ ka ọ bịakwute gị, ebe jikọtara ya na nwa gị onyinye ọnwụ ya, mee ka ya na nwa gị ahụ bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Mgbe ọ ga-esi n'ala kulite ndị nwụrụ anwụ n'anụ ahụ, bịa gbanwekwa ahụ anyị na-adịghị ike ka ọ dị ka nke ya dị ebube. Nnabata alaeze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụla ụwa ndị mere ihe masịrị gị, ebe anyị na-atụ anya na anyị na ha ga-anọ nweta afọ ojuju ebighị ebi site n'otito gị. Mgbe ahụ ị ga-ehichapụ anyị anya mmiri niile, maka na anyị ga-ahụ gị kpuchikwa anyị anya ka isi dị n'onwe gị. Anyị ga na-adị ka gị ụwata ụwa bịa na-eto gị akwụsị akwụsị, site na Kristi dị mmanụ anyị, onye si na ya na-agbasapụ aka enye ụwa ihe ọma niile.
Anyị na-arịọ gị ebere maka nwa odibo gị eze Marcelinus Ogo. Biko nabata ya ka o nwee ike ịhụ gị ihu na ihu n'eluigwe, soro keta oke n'oriri nke ndụ ebe na alaeze gị. Anyị rịọrọ site na Kristi Onyenwe anyị. Anyị kelere tupu m ekpere ntọhapụ. Achọrọ m iji ohere a sị mmadụ niile gbakọta ebe a bịara maka olili onye eze, myself, all of us. So nwanyị ndo na ịkawa arụ. Love it for eze-ship. When Bosro Kuti Teme yes, AFARA unanimously made him yes. Also he has that's why people all I want is a war, many will show interest. I mean when don't waste blood to become an essay. Don't annihilate others to become an essay. Don't kill to become an essay. Don't destroy life to become an essay.
It's only a prophecy. AFARA with a constitution. Please stick to that constitution. Anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ili ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị na umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o bulite ahụ nwanne anyị nwoke papa anyị Eze Marcelus Ogwu. Onye anyị na-eli ugwu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ nwere ike nke mmụọ nsọ. Ka ọ ga-sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere nọ gara aga. Ka o gosi ya ebere n'ikpe nke ọ gaji ikpe ya. Nwanne anyị nwoke abụkwa onye ji ọnwụ gbapụta, onye apụrụ ugbo oji, onye mere ka anyị na nna dịkwa na mma, na onye gbukwara n'ugwu aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke alaeze ahụ dị ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Nna n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nke nwoke gị nwoke papa anyị Eze Marcelus Ogwu. Anyị ji aka sị na nchekwaba anyị n'oge Jesu Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ ya na ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma ndị ji gozie nwa odibo gị na ndụ nke a. Ihe ọma ndị bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obi ọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were bere gee ntị n'arịrịọ anyị, o sebụrụ ụwa, were nwa odibo gị bụ Eze Marcelus Ogwu ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nke ka nọ n'ime ụwa nke a, ka anyị jiri nkụzi nke okwukwe akasị onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje ezute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị nwoke papa anyị Marcelus Ogwu ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwa n'anyị. Ya bụ Eze Marcelus Ogwu. Amen.
Ahora nada, ya hija. Acá se lo puede pasar. Broma. Ayah kemana? Kau sisi kau. Turn him. Go turn him. Yeah.
amalitela ịdị n'ofufe. Onye nwe anyị nye ya ezumike n'etiti ndị nsọ anyị arịọ gị Kristi eji oriri nsọ nke ahụ n'ọbara gị wee zụọ nwanne anyị kee ya oke na nnukwu oriri nsọ nke alaeze n'igwe anyị arịọ gị Kristi anyị nọ n'uru n'ihi ọrụ nwanne anyị eze Marcellinus Ogwu. Onye nwe anyị Jesu Kristi ị nọrọ n'ime ili mkpụrụ ụbọchị 3 were si otu a gọzie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha dị n'ime ili jiri nwee nchekwube na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwanne anyị nwoke papa anyị eze anyị Marcellinus Ogwu nwee ike ịnọ n'ili nke azụ ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ebilite ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ụtụ nke ihu gị bụ ihe nke ndụ ebighị ebi n'eluigwe. Anyị rịọrọ gị onye dị ndụ na-achị ebe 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 ebe. Ebere onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa otu esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke mbọsị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị siri gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị donye anyị pụta anyị na amen. Ka anyị rịọ na arịrịọ maka nwanne anyị nwoke na papa anyị eze anyị Marcellinus Ogwu. Ka anyị rịọ n'ụdị nwenụ Jesu Kristi onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye kwere na m ọ bụrụgodu na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Ma onye ọbụla nke dị ndụ kwerekwa na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ihe anyị ga-aza bụ inwenụ nụrụ olu anyị. Ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarus hichaa anya mmiri anyị arịọ gị Victoria, ya. Messi, içeri yemek. General, AFARA.
From here, Nemen Oboda came by 1 week. It is so clear that he was a good man.
My father was an honest man and a peace-loving man. My father is the type of man that will sacrifice whatever he has to make the next person to him happy. My father is a peaceful man. He values peace more than any other thing. Just like his name Ezudo, he is all, he is everything, That is the type of father I had. And on the home front, he was the best father. He was caring, he was loving, and above all, he was a very God-fearing man. I will miss him every single day. Ke ndị ndụmọdụ nwere ike inye ndị afara otu a eze ịgakwuru onye kere ya. Okay, ndụmọdụ na-enye ndị obodo mmụọ dịka that seat will be declared vacant in a very short while. I pray that my community will find another king as peaceful as my father. Because no developmental projects, no community can record any development or developmental project without peace. I think peace is the hallmark of everything. So I pray that God will give us another king as peaceful and God-fearing as my father. I'm Prince Uche now. Today I na ndị Afara Haneze Afara gbakọrọ ebe a today ka akwere nna m ugwu nna m late His Royal Highness Eze Marcelinus Nlemedimogu ka ha kwere ya ugwu ikpeazụ na nna m nwoke hụrụ obodo ya n'anya o ji obi ya niile gara Afara Oji Haneze Afara gbakọkwa n'ebe a taa ka ha kwere ya uru ule ene n'obi ọma na ịhụnanya na udo ndị ọgọ ndị ikwu ndị ibe ndị enyi unu ji anya unu hụ ihe niile gbakọrọ ebe a taa ọwụ igosipụta ọdịrị mmadụ ọwụ mgbe ọ nọ ndụ ọwụ onye udo ọwụ eze chịrị obodo ya n'udo for decades ọ chịrị Afara n'udo unu hụrụ testimonies ndị mmadụ nye so ọwụ ihe ikele Chineke na o biri ndụ ya ije ndụ ya ama ọwụ ihe ikele Chineke na ndị ụwa gbarala ya akaebe na ọwụ onye udo ọwụ onye obodo hụrụ n'anya daalụkwanụ. Biko ke mkpụrụ ndụmọdụ nwere ike inye ọhaneze ndị Afara niile na ụmụnne gị. Ndụmọdụ m nwere inye ndị Afara bụ na udo ahụ nna m hapụrụla ha ma gawa ka anyị kọntinu gwanụ n'udo ahụ na ịdụ n'otu hụrịta onwe anyị n'anya ka anyị bie n'udo. Na nna m na-agwa m na onwe ihe karịrị udo. Udo na-ebute ọganihu, udo na-ebute mmepe, udo na-ebute ihe ọma n'obodo. Ọ bụ ya bụ ndụmọdụ m nwere inye ndị Afara. Anyị na-asị ka mkpụrụ obi eze zuru ike na ndokwa na Kristi onye nwe anyị. Amen. Biko anyị chọkịkwa ahụ n'eze aha gị ahụ ọzọ. Aha m bụ Prince Uche Nnaokwu. Imena. Thank you. Thank you. Honorable Innocent Ikechukwu Bamize. I'm House of Assembly member. They represent the Itoli Nimo House of Assembly. And by God's special grace, I'm one Afara. This is my community. The secondary school I attend, my secondary school. Onya na-elikwana ihe aweze eze udotu of Afara. Biko anyị chọrọ ka ịkọwatụrụ ọhaneze ndụ eze biri bifo ala kwuru onye kere ya. Ịgwa gị eziokwu, ndị Afara asị ka ekwuo sị mmadụ ọ ga-apụta ụzọ ụwa eze ha since eze anyị gbara baa n'ọchịchị. It's over 20-something years. I enwebe any community problem. I say what Eze and the community leaders or Eze and any person. Eze has been so peaceful. The only thing I see there is that Eze love Afara people too much. Imana Palace says they was turned to chapel. Once you go there, he will kneel you down, he will pray for you, he will pray for you, he will pray for you. Go for here, you just feel at home. So he loved the people of Afara so much. The love is essence. So that is why all Afara people gathered, even mass return.
ma ndị Lagos, ma America, ma London, ma everyday lọtara to bury this man very peaceful in the leadership. Enwebe mgbe e mere election AFARA kashi na emege PG ma ọ dịsị eze enwe interest ọ ya biko nwa m unu gachi emechiekwa na ama onye ọbụla unu mere let kpọta ya shi ngwanụ ma agụọla gị ọfọ ị ga-achịka ị ga-eme so Chineke na ka anyị na-arụ ka ọ nara mkpụrụ obi. You live a very peaceful life eze wee shigbo mmadụ. So that is why we are here. Gịgwa ọha na eze aha gị? Aha m bụ Nwaada Chinyere Onye. Biko anyị chọrọ ime ihe emege ebe a taa mmadụ niile ji gbakọọ. Taa, anyị dị eze anyị. Eze AFARA ezigbote mmadụ. Anyị leziri anya ịwụ one of granddaughter ya. Biko anyị chọrọ ka i were obere ohere kọwatụrụ anyị ndụ mba gị ukwu biri before ala kwuru onye kere ya. My grandfather was a lovely man. In fact, the best grandfather in the world. I don't even know how to describe it. Like any good word, like loving, caring, anything you can say. Like I just love you, all of us. Abalị iri atọ n'ọnwa iri na abụọ n'ime afọ 2025 ndị Afro Autonomous Community anyị na-eli onye eze anyị His Royal Highness Eze Enwenu Ogbu ezuru the second of Afro Autonomous Community. Biko anyị chọrọ ka i were obere ohere kọwatụrụ mmadụ mana eze ndụ onye eze biri bifo ala kwuru onye kere ya. Onye eze ojigbo mmadụ ọwụ naanị na mụ na ya rụpụrụ ọrụ mgbe ọ President General of the community mụ na ya wọkụ alụ nwa ya nwaanyị so ma n'ụlọ mana mmekọrịta ịla ndị mmadụ n'obodo onye eze ojigbo mmadụ onye eziokwu onye nkwụmaka ọtọ onye ikpe ziri ezi ihe ka nke onye udo ndị obiri n'ụwa wụ ndụ na-egosipụta aha ọzọ dịka eze udo ejigbo mmadụ onye eze anyị ọ hụrụ ụmụnne ya n'anya ụmụnne ya hụkwana anya ọ ihe mere iji hụ mmadụ ndị agbakọrọ taa iji kwere iwu. Biko kee ndụrụ ndụmọdụ na okwu nkasi obi ị ga-enye ndị AFARA na ezinụlọ ya. Ndụmọdụ m na-enye ha wụ na ọ bụ eziokwu na ọnwụ na-ewute mana ọnwụ ihe ya na ndụ nsọ ọnwa gbachaa ya sụgbuo anwụchacha ya daa onye bịakwa n'ụwa mechaa ma ọ masị tupu onye ahụ ala dịka ndị Igbo ochie ọwa ahịa onye zụcha oge ya ruo ya laa so ka eweche kwuru na ọnwụ ya wutere anyị mana ọnwụ ihe ya n'ụwa so ndụmọdụ anyị na-enyezi ezinụlọ ya ka ha gaa n'ihu dị n'udo pụta na ha si abaga agwa ndị obodo AFARA kwana hapụ ka ha ji udo nghọta ịhụnanya na-ebi ka ọ ga-awụ ọganihu enwe ike na-adị n'ala AFARA. Akwa anyị ga-ebere ya wụ ihe ọma ndị ahụ ọ na-eme ndị ọma ndị ahụ na-eme anyị ahụ na anyị na-emepụta ya na omume anyị ebipụta ya na ndụ anyị ka ọ ga-awụ nke ụkpọm ahụ ọ tụrụ anyị wee sonye ya na-adịrị anyị. Ịmakwa ebe mmadụ jesigoro dịkwa ndụ nata chai ọkwa Chinedume obodo mmadụ jesigoro dịkwa ndụ nata ọkwa Chinedume ebe ụfọdụ jalụfa dịrọ ndụ nata obodo ụfọdụ jalụfa dịrọ ndụ na n'obefa ọya kete Chukwu dị n'ime Chukwu mere ịgba dịgo obi n'igwe n'ododo ọkwa Chinedume ndị be dị n'osetigo Chukwu ọma nara ekele Chukwu okike n'ịdịwo mma ayaya
adịrị